Gerenụ akụkọ ụwa nke tata bụ Wednesday, abalị 11 n'ime ọnwa Mee afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa ga-adị n'ụbọchị Mọnde abalị 30 nke ọnwa Mee afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-arịọkwa onye Biafra ọbụla ịtụnye naanị opekampe $10 kwa ọnwa iji wee nye aka na nchekwa ala nna. Ọgbakọ ntụkọta ego a ga na-adị kwa ụbọchị Satọde ikpeazụ n'ime ọnwa ọbụla. Ya mere eji ohere a na-akpọkọ ọhaneze sio ka ha jụkwa ịnabata oku ndị omekome na-akpọ maka ntụkọta ego n'ụdịdị otu a, wezugakwa nke a ga-abịara gị kwa ụbọchị Satọde n'ime ọnwa ọbụla. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Gezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị ọkpa egbe awakpola ime obodo Yagadugwe nakwa Limi nke dị n'ọchịchị kansụl Ningi na steeti Bauchi ma gbukwaa mmadụ 3 ebe otu onye ọzọ nwetara mmerụ ahụ. Ozi anyị nwetara kọwara sio na ndị egburu egbu gụnyere Shuaibu Salihu, Ruwa Ali, tinyekwara Sanusi Isa, onye tụpinyere anya azụ a bụ nwafọ Ningi bụ onye na-achọghị ka akpọọ ya hasịrị. Ebelebe a gburu n'elekere 12 nke ụtụtụ Wednesday. Ọ sịrị na ndị ọkpa egbe azọchiri na Yagadungwe ma malitekwa igba egbe aghara bụkwa nke kpatara obi iko n'elu nye ndị bi n'ime obodo Limi bụ nke dị n'ọchịchị kansụl Bura na steeti ahụ. Ndị ọkpa egbe atọkwara mmadụ 2 dịka otu n'ime ha riri mbọmbọ ebe ha mesịrị gbagbuo otu n'ime ha ndị ọzọ. Ka o sila dị, eliele ndị a egburu egbu n'isi ụtụtụ taa n'usoro olili ndị Alakụba. Ndị ekperima atọrọla ma gbukwaa ụfọdụ ndị agha nke 92 Battalion dị na Takum na steeti Taraba. Ozi anyị nwetara kọwara sio na egburu ndị agha mgbe ha duru onye ọchịagha ha na-aga na Jalingo n'ụbọchị Tuesday n'ime obodo Tati mgbe o jiri ọkara gafee elekere anya 6 nke ụtụtụ Tuesday. Ndị ọkpa egbe a megidere ikikere ndị agha ma gbuo mmadụ 6 n'ime ha dịka otu onye Lieutenant Colonel bụ ES Okoro ka ekwupụtara sio na echere na ọ na-efu efu ma ọ bụkwa na ndị ekperima atọrọla ya. Ndị a egburu egbu gụnyere Dauda Tata, Yusuf Salihu, tinyekwara Ndubisi Okonkwo, Abdullahi Ibrahim, Emmanuel Jerry nakwa Isa Sani. Otu onye agha sịrị na agbagburu ndị ọkpa egbe 2 ebe ndị ọzọ riri mbọmbọ. Ha napụtakwara ha otu egbe AK-47 tinyekwara epekele mgbọ magazin 2, otu egbe nta pistol, egbe MC3 nakwa akụrụngwa ndị ọzọ tinyere ọtụmọkpọ ha ji chere onwe ha nakwa $16,000 $120. Ọ sịrị na ndị agha bụ ndị na-abịa inyere ndị agha ahụ awakporo aka ka ndị ọkpa egbe a wakporo n'ụzọ mana ha na ndị ọkpa egbe a lụrụ mgbegbu ọnwụ.
Ihe ịtụnanya mere dịka enwere obi iko n'elu n'ime obodo Alụlụ dị n'ọchịchị kansụl Ngọkpala na steeti Imo dịka egburu otu nwaanyị nọ n'agbata afọ 40 bụ Uwalụ Justina n'ubi ya site n'aka otu onye a na-enyo enyo na ọ bụ otu onye agbata obi ha. Otu onye bi n'ime obodo ahụ bụ Nneka gwara ndị nta akụkọ n'ụbọchị taata bụ Wednesday sio na ụmụ nwaanyị a bịara na-enwe nchekasị mgbe ha chọpụtara na nwaanyị a alọtabeghị ubi nke ọ gara na ngwụcha izu bụkwa ihe kpatara eji wee zipụ ndị nchọnchọ ka ha gaa chọọ ya. Ọ sịrị na ụmụ nwaanyị a n'oge ha gara n'ubi ya hụrụ naanị uwe nwaanyị a na-akpụ ụkwụ ya, nke a kpatara ha ji wee ganye mkpesa n'aka ndị obodo, ebe ndị obodo gawara n'ubi ahụ wee mee nchọcha tọrọ ọchịchị ma chọpụtakwa ili na-emighị emi nke eliri ozu nwaanyị a. Ha nọkwara n'otu aka ahụ bọpụta ya ma bulara ya ezinụlọ ya. Otu onye ọzọ tinyere ọnụ n'okwu a sịrị na adọnyena ozu nwaanyị ahụ n'ụlọ ọba nchekwa ozu dịka onye ezinụlọ ha bụ onye a na-enyo enyo na ọ bụ ya ganyere aka na nke a bụkwa onye nọrọ na mbụ yi egwu imemi na nwaanyị a akpọrọla ezinụlọ ya rie mbọmbọ n'oge ọ chọpụtara na ndị obodo achọpụtala maka arụ ahụ ọ kpara. N'oge a kpọtụrụ ya, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii steeti Imo bụ Michael Abatam kwupụtara nke a dịka ihe mere eme dịka ọ sịrị na ndị uwe ojii arụnye n'ọdụ na mmiri ịmata ka mmiri ahụ si banye n'opi ụgbọgọrọ. Ihe ruru ndị nwoke na nwaanyị dị 200 n'ọnụọgụgụ bụ ndị lụrụ gọọmenti Naijiria agha n'oge a lụrụ agha Naijiria na Biafra enupụtala n'okporo ama n'igwe ime mkpesa n'ụbọchị taata bụ Wednesday abalị 11 nke ọnwa Mee afọ 2022 igosi iwe ha n'ihi akwụghị ha ụgwọ ezumike nka ha kemgbe 44 gara aga alụsịrị agha. Ndị okenye ndị nwoke na ndị nwaanyị a bụcha akwụkwọ mbadamba edere ihe dị iche iche nke gosiri na iwe na-ewe ha dịka ha kpọkuru gọọmenti onye isi ala Muhammadu Buhari ka o leba anya n'okwu ndị a. Ndị agha lara ezumike nka zọliri njem ha site n'obi ụlọọrụ Nigerian Legion dị n'Ibadan ma gaa rute n'ọnụ ụzọ ámá ụlọọrụ NTA. Ndị a bụ ndị nọ n'okpuru otu akpọkwasịrị First Intake Able Voluntary and Discharge 10 or more years in military service bụ nke onye nchịkọta ha bụ Pa Babawande Philip gwara ndị nta akụkọ okwu wee sị na gọọmenti a bụ gọọmenti afọ tara mmiri akwụọla ndị bụburu ndị agha Biafra ụgwọ nke ha ma gbahapụkwanụ ha nwa ndị lụchitere Naijiria agha. Philip sịrị na ndị abụburu ndị agha rụrụ ọrụ n'okpuru Buhari n'oge ọ bụrụ onye agha dịka ọ sịrị na Buhari na onwe ya kwesịrị ịma ihe mgbu ha na-agabiga. Ọ sịrị na kemgbe 44 gara aga akwụbeghị ha ụgwọ ezumike nka ha. Odeakwụkwọ otu ahụ bụ Joseph Popola sịrị na ọtụtụ ndị otu ha alaala mmụọ ebe ụbịam na-eshighị imi n'ala wee na-arịọ arịrịọ ka gọọmenti gbatara ha ọsọ enyemaka. Igbo ndị nwe mmadụ chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, Igbo onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụ. Kepụkepụ anyị na-anụ na-ekwu sio na ụlọ ọrụ DSS na Naịjirịa akọwala sị na ntuliaka elu afọ 2023 na-ekwo ekwo nwere ike ọ gaghị enwe isi n'ihi ọnọdụ enweghị nchekwa. Ụnyaahụ ka Clark gwara onye isi ala Buhari ka ọ gbatịkwuo oge ọchịchị ya ruo ọnwa 6 iji kwụsị ọnọdụ enweghị nchekwa tupu eme ntuliaka ọbụla, dịka ndị ọzọ na-akọ asịrị sio na ndị agha nwere ike ịdọkpụrụ ọkwa ọchịchị n'ike. Ka o siladị, onye isi ala Muhammadu Buhari na nzaghachi ya n'ụbọchị taata gwara Edwin Clark sio etere ugbo etere azụ na ya ga-enyeferịrị ọkwa n'aka gọọmenti ọhụrụ n'abalị 29 nke ọnwa Mee afọ 2023. Ka ọ dị ugbu a, ọtụtụ mmadụ ejirila nde kwuru nde naira wee na-agbara akwụkwọ fọm igosi mmasị ha ịzọ ọkwa onye isi ala n'okpuru otu ndọrọndọrọ ọchịchị APC. Ka o siladị, ọtụtụ mmadụ na-enwe olileanya na ndị Igbo ga-enweta ọkwa ọchịchị onye isi ala dịka onye bụburu onye isi ala bụ Chief Olusegun Obasanjo nakwa ọtụtụ ndị a maara aha ha na Naịjirịa ekwuola okwu sio na ọkwa onye isi ala kwesịrị ka enyefee ya na mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa. Dịka otu ọha na eze ndị Igbo na-ekwu okwu sio na ịgọrarị ndị Igbo inweta ọkwa onye isi ala ga-abụ ịdọsasị Naịjirịa ebe ndị Igbo ga-enwe mkpebi ha ma emesịa. Ka ọ dị ugbu a, ewu na ọkụkọ na ugbu a na-eche ịmata afọ ga-amụ eze ebe enwekwara obi iko n'elu n'ihi ọnọdụ enweghị nchekwa.
Ogbunigwe agbawaala na Jalingo, isi obodo steeti Taraba. Ogbunigwe a gbawara ụnyaahụ n'elekere anya 9 nke uhuruchi n'ogbe diketere nso n'obi ndị agha dị na Jalingo. Otu onye mere ka anyị mata nke a bụ onye na-achọghị ka akpọọ ya aha sịrị na otu onye ji ụkwụ agara onwe ya bụ onye tụbatara ogbunigwe ahụ n'ogbe ndị agha. Nke a na-abịa n'ihe na-erubeghị otu ọnwa ụdị ogbunigwe a gbara n'ime obodo Iware dị n'ọchịchị kansụl Adokola ma lakwa ọtụtụ ndụ na ngwongwo n'iyi. Anyị ga-echeta na enwekwara ụdị mgbawa ogbunigwe a na mpaghara Nukia nke dị n'ime obodo Jalingo n'ọnwa gara aga. N'oge ewebatara ozi a, amabeghị m onwere ndị ogbunigwe ahụ gbagburu, dịka nchọpụta emere gosiri na enwere obi iko n'elu n'isi obodo ahụ. Osiladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Usman Abdullahi gwara onye nta akụkọ anyị sio na ya nụrụ ụda ihe mgbawa ahụ mana ya amabeghị ma onwere onye lara mmụọ n'ime ya. O kwere nkwa ime ka anyị mata ka eke si anyanwụ. Nke a bụ nke ugboro 3 ogbunigwe na-agbawa na steeti ahụ n'ime otu ọnwa. Ndị otu Indigenous People of Biafra ekwuola sio na ha amalitela ifopụ dịka ero ndị otu nzuzo niile nakwa ndị omekome tinyere ndị ọkụkọ amaọcha adịghị mma bụ ndị na-akpata ala adịghị mma na mpaghara South East tụmadị na steeti Anambra na steeti Abia. Nke a na-abịa dịka otu a gbara n'anwụ aha ndị na-akwado ndị omekome na mpaghara ahụ. Otu a sịrị na nzọpụ njem adịla oke mkpa dịka ụfọdụ ndị mmadụ bụ ndị bi na mpaghara ahụ na-ata IPOB nakwa otu nchekwa ya bụ ESN ụta dịka ndị na-aganye aka n'arụ ndị a na-akpa na mpaghara South East. N'otu ozi o zipụrụ n'ụbọchị taata bụ Wednesday, odeakwụkwọ ozi otu a bụ Emma Powerful gwara ọha mmadụ na mpaghara ọwụwa anyanwụ Naijiria sio ka ha zibatara ha ozi mgbaama gbasara ndị otu nzuzo, ndị omekome nakwa ndị ala adịghị mma na-akpa arụ na mpaghara ahụ n'egbughị oge. Powerful sịrị na ọ bụ ihe jọkarịrị udele na njọ na a na-ebibi ndị mmadụ na ngwongwo na mpaghara South East site n'aka otu ọjọọ dị iche iche ma na-ebokwa IPOB na ESN ebubo. Ọ sịrị na n'ihi atụmatụ ha iweghachi udo na nchekwa pụọ n'aka ndị a bụ ndị omekome bụ ndị na-akpa arụ na mpaghara South East bụkwa ihe mere ha ga-eji gbaa ha n'anwụ n'oge na-adịghị anya. Ọnụ na-ekwuchitere otu a gụpụtara aha ụfọdụ ndị bụ ọtụọ gbajie bụ ndị aka ha dị n'ọnọdụ enweghị nchekwa a na-ahụta na mpaghara ahụ bụ nke otu n'ime ha gụnyere aka chịburu steeti Abia. Ọ kọwara sio na IPOB agaghị egbuli mmadụ n'ihi na ogbugbu mmadụ abụghị otu ihe eji wee mara ha maọbụ atụmatụ ha, dịka ọ sịrị na ndị omekome na-eme nke a ma na-ete IPOB unyi n'ihu. Otu a dọrọ aka na ntị nye ndị omekome a ka ha sepụ aka enwe a n'ofe tupu ọ ghọrọ ha aka mmadụ. Otu jikọtara ndị eze ahịa kwụrụ onwe ha agwala ụmụafọ Naijiria ka ha kee ajị n'ume maka ụkọ mmanụ kachasị ibe ya. Ha sịrị na iji gbanarị nke a na gọọmenti etiti ga-arụgide ụlọọrụ Nigerian Midstream and Downstream Petroleum Regulatory Authority ka ha kwụọ ndị otu ha ijeri naira 5 ejikọrọ ha. Onye isi oche otu IPMAN na steeti Kano bụ Bashiru Damalam kwupụtara nke a mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu na Kano n'ụbọchị Mọnde. Ọ sịrị na ịgba ọnyụpa ịkwụ ha ụgwọ a ga-amanye ọtụtụ ndị otu ha ịwụsa ọwa n'etu mgbere n'ihi na ha enweghị ego ịgbara mmanụ ha ụgbọala ebe ọ bụkwa na mmanụ dizel dị nnọọ oke ọnụ ahịa. Ọ sịrị na ka ọ dị ugbu a na ọtụtụ n'ime ha awụsala ọwa ma kwụsịkwa ịzụ ahịa. Igbo bụ Igbo ndị ọma sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ga-emesịanụ, mana tupu anyị achịkọta ya kpamkpam, gee ntị nụrụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans! The die is cast. The wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watch, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us.
The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense monthly fundraising. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Umuada Biafra Worldwide, and Biafra News Anchors approved this message. All hail Biafra!